ka anyị tụnegodu na ife a ka anyị tụnegodu na ife a nụnwa ka anyị tụnegodu na ye ụmụ nwoke be anyị bịa gwa m sị m si na ya na nwaanyị obodo ye na nna asị na nwaanyị obodo na-erikpọsịrị fa ego nkewa na nwaanyị obodo nke na ya na ya na bụ na-eke egwu ụnụ ya eke wee sị ya unu eke ụgwọ ụnụ eke ọsị m nsị a na ọdị ọkwa mma nsị a na ọdị ọkwa mma so idesa nwaanyị n'ụlọ gịnị a na-echi ego ụgwọ ụnụ and emesikwa ị na-esekwa ibon gị ị na-achịkwa ka gịnị a na-abụ na-eke ụgwọ ụnụ ọ bịakwa na-egote nri ọ dị ọkwa mma ọ bụ ọkwa mma so ọ bụrụ nwaanyị be anyị ka ị kpọgotere obodo a ịpụta ichewe ka gịnị a na-abụ so na-akwụ ụgwọ ụnụ ọ dị ọkwa mma mana ị na-ala nwaanyị obodo a ịlasị anya osorokwa ịkwụ ụgwọ ụnụ soro igokwa nri ọ dị ọkwa mma ọ sị m onyenwa na-achọ ka ọ labịa kwa yanwa bụ nke nwaanyị na-abịa enyebie nsogbu nyanyanwa bụ nke nwoke kwetara laa ala nwaanyị dịtị na-ebute okwu n'ụlọ n'ụkwụ na ọbịara ha ọlịa nakwa yanwa bụ ihe chọrọ ọlịla na yanwa chọgodo ọ na nke nwaanyị sị na ọ chọrọ ọlịla na ya alapịa fa alala ụlọ na yanwa na-ebie dị stọp bịa kafala si m mmeche nọ anyị nwa ya ga asị ịbịa jos na-ala m nnọọ mụ nwa na-echekwara ị na-akwụ ụgwọ ụnụ na ndị be anyị ụmụ nwaanyị be anyị na-agbakọ ọlịla anụnwa na ụmụ nwaanyị obodo nwere ihe ike eji faji ike a wee kpọrọ na ike fa na-eji eche ọjị na ụmụ nwaanyị na-aghọta ya ụta iri nwaanyị idese n'ụlọ ị na-ese ebon gị ịbịakwazizikwa ya soro ikwụgwọ ụgwọ ụnụ na ọ dị ọkwa mma ị na-asị moshas na mụ nwa na-echekwa n'ọfọ against them ka nna akọ na akara mgbasa ozi mana m achọrọ akụkọfa niile bụ akọ nwụrụ anwụ nna m akagbu fa akagbu adị m asọpọtụ fa beti na nke ime na imetelie atịso nwaanyị dese n'ụlọ nwaanyị na-amụrụ gị nwa keka esisi a ọsọfụka osikwara ekwu ụgwọ ụnụ ekwa ọsị m ma ekwuziri ihe a na-ekwu nkewa so na ọ bụzi ya na nchụ na ọ bụzi ya na onye nwanyị na-akwụzi ụgwọ ụnụ mesie everything emechikwawo ndụ ọ chụpụkwana ya n'ụlọ nkọ ọ na mara na faya eme nwunye si m na onye nwa jee nọ nke nwaanyị wee ji akwụkwọ obodo eje lentite ụlọ lentitewa bachelor flat then lentite yena lentite nya lentite yena go tv o friji ogbugbo nọ nke nwaanyị gosi n'ihe nwa nwewo o weta emebi aka ebua nke nwaanyị eweta aka ebua na ise onye nwe weta aka ebua na ise nke nwaanyị eweta aka ebua ha kwụọ ụgwọ ụnụ den nnizi bụ na ya nwa na-eri n'aka baịnụ ọ pụ ojego nni baịlie bọta nke ọ bụ na osikọba onye na-agwa m na ka ndị obodo si esi nri na ọ na-eji ma shuga esiri enyi n'ọbịa ojosu mesara ya tesi enyi onye fụ ya oli ọlapịa si m na m amara na mbọ amụ ya ji wee kwu ya ike na nke nwaanyị eje ya asị ya si n'ụlọ apụọla ya mama achọ ka o were ego eje kwụ ụgwọ ụnụ na nwaanyị ji ego mee depozit were ego kwụ ụgwọ ụnụ izizi mana nke nwaanyị ego dị na depozit nwee prọpati ka ọ ya bụ ọchọsi ụbọchị o julie isi si ya na ya achọzi bikos na ifefa na-eme bụ na falagdelagde amụ ya gwụrụ anya ya ike ọ gwa gị na ya achọzi gị si n'ụlọ apụa ka ya nwee ike wee sechara akpa ya wee si n'ụlọ pụọla ya nọ ife o ji wee mee ya na ya chọrọ nke ijepụ ka ya were gị ego fụ depozit were gị ego prọpọtị ogosizie prọpọtị emesizie nwaanyị asị ya pụọ n'ụlọ adị ọsọ ịpụọ onwe ife ekwutere ya nsị ya so uche ịdịchi ya na nke ahụ ọsị m na uche ịdịzi ya nsị ya ngwa na ebe uche ị na-adịzi ọzọ kịta bụ anaba ya na ije mmụọ ịfụrọyi edu ibu a wee dutefu wee bịakwute n'ime ya ofu ị na-achọkwa ka ịmụkwasakwa ọzọ ị na-asị m ị chọrọ ịmụ nwa nwaanyị anaba ya alụzi ka o ji wee kedoyi ka ịma nke a ịma nke ọzọ ekwa ifiru na ịgbanarị nke a na ọbụla ego ike eji wee kwute depozit bọsa bụ na o ji si pụọ n'ụlọ kedu maka anaba ya ọ na-amụrụ gị ewu ọfịa kedu maka anaba ya ọ na-amụrụ gị uche nke gbakọzi ya ị na-eme na ọmacha ncha ka maka anaba ya ọ na-amụrụ gị ekwa ihe di wee na ịmachali na-emesie na ọya na ha megide n'onwe mgbe gị nwa ya eju ha n'ihi agbụ ha na asị na nwoke na-agbụfa ka na ịgbụla anya ya gị na ya akọchaghị akọ ijebe ọsịsị n'ụlọ ya pụọ so ịmachi ya weje mmụọ anaba ya ife onye isi ya nara arụ ọrụ